Akwụkwọ nke ndị Efesọs isi nke mbụ. Pọl, onye ozi nke Yeshua site n'ọchịchọ Chineke, nye ndị nsọ nọ n'Efesọs na unu ndị kwesịrị ntụkwasị obi n'ime Yeshua. Amara na udo dịrị unu site n'aka Chineke Nna anyị na onye nwe anyị Yeshua. Ka Chineke na Nna anyị bụrụ ngọzi nke onye nwe anyị Yeshua, onye jiri ngọzi ime mmụọ niile gọzie unu n'ihe ndị na-adịrụ mgbe ebighị ebi n'ime Yeshua, dịka o si họrọ ntọala nke ụwa n'ime ya, ka anyị wee dị nsọ ma bụrụ ndị a na-apụghị ịta ụta n'ihu ya n'ezi omume. Onye buru ụzọ kpebie ụdị nke ya ka eme ka ha bụrụ ndị a mụrụ site n'aka Yeshua n'onwe ya, dịka ọdịmma ya n'obi ya, n'ihi ọṅụ nke ebube nke amara ya, nke o si n'aka ya mee ka unu bụrụ ndị a nabatara n'obi ya n'efu, onye anyị sitere n'ọbara ya gbapụta anyị, ya bụ mgbaghara nke mmehie, dịka amara ya bara ụba si dị. O si mee ka unu bawanye n'amamihe na nghọta niile. O meghekwara unu ihe omimi nke uche ya dịka ya si dị. O nweghị naanị mmụọ nke o guzobere n'ime ya, ka o wee chịkọta ihe niile n'otu oge zuru oke, ma ihe dị n'eluigwe ma ihe dị n'ụwa, ya bụ n'ime Yeshua, onye a họpụtara anyị n'ime ya mgbe e buru ụzọ họpụta anyị dịka nzube ya si dị, onye na-arụ ọrụ ihe niile dịka atụmatụ nke uche ya si dị, ka anyị wee ndị buru ụzọ tụkwasị obi na Yeshua, ka ha wee bụrụ otuto nke ebube ya, onye unu tụkwasịrị obi na ya mgbe unu nụrụ okwu nke eziokwu ahụ, ya bụ ozi ọma nke nzọpụta unu, ebe unu kwekwara. Eji ihe nsọ nke ihe nketa anyị ka unu akara maka mgbapụta nke nkwa, nke bụ ihe akaebe na nnwere onwe ezutara n'ekpere nke ebube ya. Ya mere, ebe unu nụrụ okwukwe unu nwere ihe mmụta nke onye nwe anyị na ebere nye ndị nsọ niile. Akwụsịghị m ikele unu ekele, na-echeta unu n'ekpere m, ka Chineke nke onye nwe anyị Yeshua, Nna nke ebube, wee nye unu mmụọ nke amamihe, ma mee ka anya nghọta unu dịghachi ọhụrụ site n'ịmata ya, ka e wee nye unu ìhè site n'ịrụ ọrụ, ka unu wee mara olileanya nke ọkpụkpọ ya na akụnụba nke ihe nketa ya dị ebube n'ime ndị nsọ, na ihe bụ nnukwu ịdị ukwuu nke ndị nwere ike ya n'ihe gbasara ndụ, dịka ọrụ nke ike ya dị ike si dị, nke o mere mgbe o mere ka ọ kpọlite ndị nwụrụ anwụ ma mee ka ọ nọrọ n'aka nri ya n'ebe dị elu, onye mere ka ndị isi niile, ike niile, ọchịchị niile na aha ọbụla ọzọ a pụrụ ịkpọ aha pụọ, ọ bụghị naanị n'ụwa a, kamakwa n'ihe nke ga-abịa. O tinyere ihe niile n'okpuru ụkwụ ya, ma mee ya ka ọ dị elu karịa ihe niile, ka ọ bụrụ onye isi nke chọọchị, nke bụ aha ya, ya bụ ọzụzụ nke onye na-emeju ihe niile. Akwụkwọ nke ndị Efesọs isi nke abụọ. Ọ kpọtere unu ndị nwụrụ anwụ n'ime mmehie na njehie, ebe unu jere ije n'oge gara aga dịka usoro ụwa si dị na dịka onye isi nke na-achị n'ikuku si dị, ya bụ mmụọ nke na-arụ ọrụ ugbu a n'ime unu nnupụ isi. N'etiti ha, anyị bikwara n'oge gara aga n'ọchịchọ nke anụ ahụ anyị, na imezu uche nke anụ ahụ na nke uche. Anyị bụkwa ụmụ iwe site n'okike dịka ndị ọzọ, ma Chineke onye bara ọgaranya na ebere, n'ihi nnukwu ọṅụ ya nke o ji nabata ụmụ anyị,
mere ka anyị ghara ịkarị afọ 2. Mgbe anyị nwụrụ n'ihi mmehie anyị, o mere ka ha dị ndụ n'ime Yeshua, onye si n'amara ya zọpụta unu. Emewo ka unu dị ndụ ọnụ ma mee ka unu nọdụ ala n'ebe dị elu n'ime Yeshua, ka o wee gosi akụnụba nke amara ya n'oge na-abịa site n'obiọma ya nye unu n'ime Yeshua. N'ihi na site na amara a zọpụtara unu site n'okwukwe, ọ bụghị site n'onwe unu, ọ bụ mmụọ sitere n'aka Chineke, ọ bụghị site n'ọrụ, ka onye ọbụla ghara ịnya isi. N'ihi na anyị bụ ọrụ nke aka ya, ekere eke n'ime Yeshua site n'ọrụ ọma nke Chineke guzobere ka anyị jee ije na ha. Ya mere, cheta na unu bụbu na-enweghị Yeshua, ndị mba ọzọ n'anụ ahụ. A kpọkwara unu ndị a na-akpọ ibi ugwu n'anụ ahụ, ndị eji aka mee. N'oge ahụ unu bụ ka m na-ekwu Yeshua, unu bụ ndị ọbịa nye ihe nketa nke Izrel. Unu bụ ndị ọbịa na olileanya. Unu enweghị Chineke n'ụwa Chineke. Ma ugbu a n'ime Yeshua, unu ndị kewapụrụ n'oge gara aga aghọwo ndị ọhụrụ site n'ọbara Yeshua, n'ihi na ya onwe ya bụ udo anyị, onye mere ka anyị abụọ bụrụ otu ma kwatuo mgbidi nke nkewa, na-ewepụ site n'anụ ahụ nke iwu ya ịkpọ asị, ya bụ iwu nke ihe dị n'iwu, mee ka ha abụọ bụrụ mmadụ ọhụrụ n'ime onwe ya, si otu a na-eme udo, na ime ka ha abụọ dị n'otu n'ime Chineke site n'obi ya, si otu a na-egbu ịkpọ asị, wee bịakwute unu ndị nọ n'ebe dị anya ka ekwusa udo na ndị nọ n'ebe dị anya. N'ihi na site n'aka ya, anyị abụọ nwere ọnụ ụzọ mbata n'ebe Nna anyị nọ site n'otu mmụọ. Ya mere, unu abụghịzi ndị ọbịa na ndị mba ọzọ, kama unu bụ ụmụ amaala nke ndị nsọ na nke ụlọ Chineke. E wukwara unu n'elu ntọala nke ndị ozi na ndị amụma. Yeshua n'onwe ya bụ isi nkuku ụlọ ahụ. Onye ụlọ ahụ dum, nke ejikọtara ọnụ, ghọrọ ụlọ nsọ n'ime Onyenwe anyị. N'ime ya ka e wuru unu ọnụ, ka unu bụrụ ebe obibi nke Chineke site na mmụọ nsọ. Akwụkwọ nke ndị Efesọs, isi nke 3. N'ihi nke a, Pọl bụ onye mkpọrọ nke Yeshua maka unu ndị mba ọzọ. Ọ bụrụ na unu anụla maka onyinye amara unu, nke e nyere m unu maka agha, nke bụ na Chineke site na mkpughe ekpughewo m ihe omimi a, dịka m dere n'okwu ole na ole, nke n'oge ndị ọzọ na-abụghị mgbe unu gụrụ. Unu nwere ike ịma nghọta m banyere ihe omimi nke Yeshua meghere nye ụmụ mmadụ, dịka ekpughere ndị ozi ya na ndị amụma ya dị nsọ site na mmụọ nsọ, ka ndị mba ọzọ wee bụrụ ndị nketa na otu ahụ na ndị nsọ na-eso nkwa ya n'ime Yeshua site n'ozi ọma, ka e mere ha onye ozi site n'onyinye nke amara Chineke nyere m site n'ọrụ dị ire nke ike ya. Onye kacha nta n'ime ndị nsọ enyewo m amara a iji kwusaa n'etiti ndị mba ọzọ akụnụba Yeshua a na-apụghị ịgụta ọnụ, na ime ka mmadụ niile mara mmekọrịta nke ihe omimi ahụ, nke site na nzukọ Chineke wee mara ugbu a site n'isi na ike n'ebe dị iche iche nke ụka, dịka nzube ebighị ebi nke o mezuru n'ime Yeshua na Onyenwe anyị. Onyenwe anyị si n'aka ya nweta obi ike na ọnụ ụzọ mbata na obi ike site n'okwukwe n'ime ya. Ya mere, achọrọ m ka unu ghara ịrụsi ọrụ ike n'ihe
isi ike m n'ihi onwe unu, nke bụ otuto unu. N'ihi nke a ka m ji ikpere n'ala nye Nna nke Onyenwe anyị Yeshua, onye a kpọrọ ezinụlọ ya dum n'eluigwe na n'ụwa, ka o wee mee ka obi dị unu ụtọ dịka akụnụba nke ebube ya si dị, ka e wee mee ka unu sie ike site na mmụọ ya n'ime mmadụ na n'ime unu, ka Yeshua wee biri n'obi unu site n'okwukwe, ka unu wee nwee mgbọrọgwụ ma guzosie ike n'ime Chineke. Unu na ndị nsọ niile wee ghọta ihe bụ obosara na ogologo na omimi na ịdị elu, na ịmara ịdị ukwu nke Yeshua, nke karịrị ihe niile, ihe ọmụma, ka ị wee nwee ike ijupụta na njupụta Chineke niile. Ya onwe ya, ike nke na-arụ ọrụ n'ime anyị, ka otuto dịrị onye nwere ike ime ihe niile anyị rịọrọ ma ọ bụ chee, dịka chọọchị si dị site na Yeshua ruo ọgbọ niile na ruo mgbe ebighị ebi. Amen. Akwụkwọ nke Efesọs isi nke 4. Ya mere, onye mkpọrọ n'ime Onyenwe anyị na-eto unu ka unu wee jee ije n'ụzọ kwesịrị ekwesị n'ọkpụkpọ oku nke unu boro ndị nsọ, ibu unu n'ezi omume na ogologo ntachi obi, na-akwado ndụ nke nsọ na-agbụ nke udo. E nwere otu ahụ na otu mmụọ nsọ, dịka a kpọrọ unu n'otu olileanya nke ọkpụkpọ unu. E nwere otu Onyenwe anyị, otu okwukwe, otu baptizim, otu Chineke na Nna nke mmadụ niile, onye bụ isi ihe niile, site na ihe niile na n'ime unu niile, ma nye onye ọbụla n'ime unu amara dịka aha nke Yeshua si dị. Ya mere, ọ na-ekwu sị, mgbe ọ rigoro, o duru ndị ọ dọrọ n'agha gaa n'agha ma nye mmadụ onyinye. Ugbu a, kemgbe ọ rigoro n'eluigwe, gịnị ka ọ bụ ma ọ bụghị na o buru ụzọ rịdata ọbụna n'akụkụ ala nke ụwa? Onye rịdata bụ otu onye ahụ rigoro n'ebe dị anya site n'eluigwe niile, imeju ihe niile. Ya mere, o kenyere ụfọdụ ka ha bụrụ ndị ozi, ndị ọzọ bụ ndị amụma, ndị ọzọ bụ ndị ozi ya, ndị ọzọ bụ ndị pastọ, ndị ọzọ bụ ndị nkuzi, maka ịrụzi ihe niile, maka ime ka ozi ahụ sikwuo ike, na maka iwuli ahụ Yeshua elu, ruo mgbe anyị niile ga-ezukọta ọnụ n'okwukwe na n'ịmata Ọkpara Chineke, ka anyị wee bụrụ mmadụ zuru oke ma ruo n'ọkwa nke afọ zuru oke nke Yeshua, ka anyị wee ghara ịbụ ụmụaka ndị furu efu ma bụrụ n'ụzọ ozizi niile, site n'aghụghọ nke mmadụ na aghọwo nke ha ji akwado iduhie, ma ka anyị soro eziokwu n'ihe niile ma tolite n'ime ya, onye bụ isi, ya bụ Yeshua. Site n'aka ya ka ahụ dum nke ihe niile jikọrọ ọnụ ma kekọta ọnụ, dịka arị ụlọ si dị, dịka ike dị n'ihe nke akụkụ ọbụla si dị, na-anata mmụba nke ahụ maka iwuli onwe ya elu n'ihe. Ya mere, ana m ekwu ma na-agba akaebe n'ime Onyenwe anyị na unu agaghị eje ije dịka ndị mba ọzọ si eme, n'uche efu ha, ebe uche ha gbara ọchịchịrị, ma bụrụ ndị ọbịa nye ndụ Chineke site n'amaghị ihe dị n'ime ha, n'ihi obi ike nke obi ha. Ebe ha tụfuru mmetụta uche ha, ha nyefere onwe ha n'omume rụrụ arụ, wee malite ime ụdị ihe ike niile, karịsịa n'isi awọ. Ma
unu amụtaghị Yeshua otu a, ma ọ bụrụ na n'ụzọ megidere nke ahụ, unu anụwo ya ma nye unu ntụziaka site n'aka ya, dịka eziokwu dị n'ime Yeshua. Nke ahụ bụ na unu ahapụla nwoke ochie ahụ nke mebiri emebi site n'ibikọ ọnụ n'ọchịchọ aghụghọ gara aga, ma mmụọ unu ọzọ n'ime mmụọ nke uche unu, yikwasịkwa onwe unu nwoke ọhụrụ ahụ, onye e kere dị ka Chineke si chọọ maka ezi omume na ezi ịdị nsọ. Ya mere, hapụ okwu ụgha, gwa onye ọbụla n'ime unu eziokwu, nye onye agbata obi ya, n'ihi na anyị bụ akụkụ ahụ nke ibe anyị. Werenụ iwe, mana unu emehiela. Ekwela ka anyanwụ daa n'iwu unu. Unu enyekwala ohere maka aghụghọ, ka ndị na-ezu ohi ghara izu ohi ọzọ, kama ka ha na-arụsi ọrụ ike ma jiri aka unu rụọ ọrụ n'ihe dị mma, ka unu wee nye ndị chọrọ ya. Ka okwu rụrụ arụ ghara isi n'ọnụ unu pụta, kama okwu ọma, ka ha wee wulite onwe ha, ka ha wee nye ndị na-anụ ha amara. Unu anapụkwala onwe unu Mmụọ Nsọ nke Chineke, onye unu ji aka unu nye unu akara aka ruo ụbọchị mgbapụta. Wepụnụ obi ilu niile, iwe, iti mkpu na okwu ọjọọ na ihe ọjọọ niile n'ebe unu nọ. Nweenụ obiọma n'ebe ibe unu nọ, ma nwee obi ọmịiko, na-agbaghara ibe unu n'efu, dịka Chineke site na Yeshua si gbaghara unu kpamkpam. Akwụkwọ nke ndị Efesọs isi nke 5. Ya mere, bụrụ ndị na-eso ụzọ Chineke dịka ụmụ ahụrụ n'anya, na-ejekwa ije n'ịdị mma dịka Yeshua mere n'ịdị mma wee nye onwe ya maka ịdị mma, ka ọ bụrụ àjà na àjà nke isi ụtọ nye Chineke. Ma agaghị akpọ aha ịkwa iko na ihe ọbụla na-adịghị ọcha ma ọ bụ ihe na-adịghị mma n'etiti unu, dịka o kwesịrị ịdị nsọ, ma ọ bụ ihe rụrụ arụ, ma ọ bụ okwu nzuzu, ma ọ bụ ihe ọchị nke na-abụghị ihe dị mma, kama ekele. N'ihi nke a ka unu maara na ọ dịghị onye na-akwa iko ma ọ bụ nwa na-adịghị ọcha, onye bụ onye na-ekpere arụsị, nwere onye ọbụla n'ime ya, ma ọ bụ onye na-achọsi ike n'alaeze Yeshua na Chineke. Ekwela ka onye ọbụla jiri okwu efu duhie unu. N'ihi ihe ndị dị otu a, iwe Chineke na-abịakwasị ụmụ ndị na-enupụ isi. Ya mere, unu esola ha kpakọrịta, n'ihi na unu bụbu ọchịchịrị, ugbu a unu bụ ìhè n'ime Onyenwe anyị, njem dịka ụmụ nke ìhè, n'ihi na mkpụrụ nke Mmụọ Nsọ dị n'ezi ihe niile, ezi omume na eziokwu, na-eme ihe dị Onyenwe anyị mma. Unu esokwala ọrụ ọchịchị ndị na-adịghị amị mkpụrụ na-akpakọrịta, kama unu ga-eme ka ha pụta ìhè, n'ihi na ọ bụ ihe ihere ikwu okwu banyere ihe ndị a na-eme na nzuzo. Ma ihe niile, mgbe ìhè na-eme ka ha pụta ìhè, a na-apụta ìhè, n'ihi na ọ bụ ìhè na-eme ka ihe niile pụta ìhè. Ya mere, ọ na-asị, tetanụ ndị na-arahụ ụra, sinụ n'ihe ndina pụta, Yeshua ga-enyekwa unu ìhè. Ya mere, lezienụ anya ka unu na-eje ije nke ọma, ọ bụghị dịka ndị nzuzu, kama dịka ndị maara ihe. Na-elezinụ anya n'oge a, n'ihi na ụbọchị dị ogologo. Ya mere, unu amala ihe, kama ghọta ihe uche Onyenwe anyị bụ. Unu aṅụla mmanya n'anya, nke bụ ihe karịrị akarị, kama jupụtanụ na Mmụọ Nsọ. Na-agwa onwe unu okwu na abụ ọma, ukwe na abụ ime mmụọ, na-abụ abụ
n'ime ha. Abụ ọma na-ada n'obi unu nye Onyenwe anyị, na-ekele Chineke na Nna mgbe niile maka ihe niile n'aha Onyenwe anyị Yeshua. Na-edo onwe unu n'okpuru ibe unu na-egwu Chineke. Ụmụ nwanyị, na-edo onwe unu n'okpuru di unu dịka Onyenwe anyị, n'ihi na di bụ isi nke nwunye, dịka Yeshua bụ isi nke chọọchị. Otu a bụkwa onye nzọpụta nke ahụ ya. Ya mere, dịka chọọchị si edo onwe ya n'okpuru Yeshua, dịka ka ndị nwunye na-edo onwe ha n'okpuru di ha n'ihe niile. Di, hụnụ nwunye unu n'anya dịka Yeshua hụrụ chọọchị n'anya ma tinye onwe ya n'ọrụ ka o wee doo ya nsọ ma chebe ya site n'ịsa mmiri site n'okwukwe, site n'okwu Chineke, ka o wee mee ka ọ bụrụ chọọchị dị ebube, ka o wee ghara inwe ntụpọ maọbụ ihe ọbụla ọzọ, kama ka ọ bụrụ ihe dị nsọ ma na-enweghị ntụpọ. Ya mere, ndị ikom ga-ahụ nwunye ha n'anya dịka ahụ ha. Onye ọbụla hụrụ nwunye ya n'anya hụrụ onwe ya n'anya, n'ihi na ọ dịghị onye kpọrọ anụ ahụ nke ya asị, kama ọ na-azụ ma na-elekọta ya dịka Onyenwe anyị si eme chọọchị. N'ihi na anyị bụ akụkụ ahụ ya, nke anụ ahụ na ọkpụkpọ ya. Ya mere, nwoke ga-ahapụ nna ya na nne ya wee jikọọ na nwunye ya, ha abụọ ga-abụkwa otu anụ ahụ. Nke a bụ nnukwu ihe nzuzo, mana m na-ekwu maka Yeshua na chọọchị. Ya mere, ka onye ọbụla n'ime unu mee nke a, ka onye ọbụla hụ nwunye ya n'anya dịka onwe ya, ka nwunye ya hụkwa na ọ na-atụ egwu di ya. Akwụkwọ nke ndị Efesọs isi nke 6. Ụmụ, ruberenụ ndị mụrụ unu isi n'ihe gbasara Onyenwe anyị, n'ihi na nke a ziri ezi. Sọpụrụ nna gị na nne gị, nke bụ iwu mbụ nwere nkwa, ka o wee dịrị gị mma, ka unu wee dị ogologo ndụ n'ụwa. Unu ndị nna, unu akpasula ụmụ unu iwe, kama kụziere ha ihe n'ọzụzụ na ihe ọmụma nke Onyenwe anyị. Unu ndị ohu, na-eruberenụ ndị bụ ndị nwe unu isi, dịka anụ ahụ si dị, na-egwu na ịma jijiji n'otu obi dịka unu si emeso Yeshua, ọ bụghị dịka ndị ohu anya, dịka ndị na-eme ihe dị mma, kama dịka ndị ohu Yeshua na-eme ka ọ bụ obi Chineke. N'obiọma na-ejere Onyenwe anyị ozi, ọ bụghị mmadụ. Marakwanụ na ihe ọma ọbụla onye ọbụla na-eme, ọ ga-anata n'aka Onyenwe anyị, ma a ga-eke ya ma ọ bụ onye nwere onye nwe ya. Unu onwe unu ndị nna, meenụ otu ihe ahụ na ha, na-ewepụ iyi egwu. Marakwa na onye nwe unu dịkwa mma, ọ dịghịkwa ele mmadụ anya n'ihu n'ebe ọ nọ. N'ikpeazụ, ụmụnna m, dị ike n'ime Onyenwe anyị na n'ike nke ike ya, yikwasịnụ onwe unu ihe agha niile nke Chineke, ka unu wee nwee ike iguzogide mwakpo nke Ekwensu. N'ihi na anyị abụghị ọgụ megide anụ ahụ na ọbara, kama megide ndị isi, megide ndị ike, megide ndị ụwa, megide ndị isi nke ọchịchịrị nke ụwa, megide ajọ omume ime mmụọ dị n'ebe ndị a. N'ihi nke a, bụrụnụ ihe agha niile nke Chineke, ka unu wee nwee ike iguzosi ike n'ụbọchị ikpeazụ. Mgbe unu mechasịrị ihe niile, guzosi ike. Ya mere, guzonụ, yikwasịnụ ihe agha unu nke eji eziokwu kee na ihe mkpuchi ezi omume, ka eyikwasị unu ụkwụ
ukwuu unu ihe nkwado nke oziọma nke udo. Werenụ ihe aha okwukwe unu niile, nke unu ga-eji mee ka akụ ndị dị ike nke Chineke gwụchaa ndị ajọ omume niile. Werenụ okpu agha nzọpụta na mma agha nke mmụọ nsọ, nke bụ okwu Chineke, na-ekpe ekpere mgbe niile, site n'itinye uche n'ekpere na arịrịọ niile. Na-echenụ nche site n'ịnọgidesi ike na ịrịọ arịrịọ niile maka ndị nsọ niile, na maka m, ka e wee nye m amara imeghe ọnụ m na-atụghị egwu ikwusa ihe nzuzo nke ozi ọma ahụ, nke m bụ onye nnọchiteanya n'agbụ ahụ, ka m wee kwuo okwu na-atụghị egwu dịka m kwesịrị ikwu, ma ka unu wee marakwa ọrụ m na ihe m na-eme. Taịtọs nwanne m nwoke hụrụ m n'anya na onye ozi kwesịrị ntụkwasị obi n'ime Onyenwe anyị ga-agwa unu ihe niile. Onye zitere unu maka otu ihe ahụ, ka unu wee mara ihe m na-eme, ka o wee kasie obi unu obi. Udo dịrị ụmụnna, ahụike dịrị okwukwe sitere n'aka Chineke Nna na Onyenwe anyị Yeshua. Amara dịrị ndị niile hụrụ Onyenwe anyị Yeshua n'anya, ọbụna ruo mgbe ha nwụrụ anwụ. Amen.